All right, beautiful day to you. If you're just joining us, you're welcome back. This is still the weekend show. And today we're going to be doing something a little bit different. Today is International Day for Cultural Diversity, for Dialogue and Development. Today we want to talk about our own culture. That's the Igbo culture, how to promote Igbo cultural heritage. And because we're talking about the Igbo culture, culture is people's way of life, the way they talk, the way they act, the way they treat others. So we're going to be using Igbo language. So if I ga na-ekwu maka ya taa, bụ kedu ihe anyị ga-eme iji kwado ma asụsụ omenala ka ndị Igbo si ebi maka ị na-anya ụbọchị taa ifu na onwe ka ụbọchị si wee dịtụ ọ dịka ụmụaka kịta ọ na-echetere ebe anyị si abịa anyị sị ka anyị nọ taa na weekend show dịka mba ụwa niile na-eme emume ka ndị dị iche iche si ebi ka o sigo wee nyere aka na ịkwagote ụwa na ka ndị mmadụ si ebi anyị sị ka anyị kwukene maka asụsụ Igbo ka anyị kwukene maka omenala Igbo kedu ka anyị ga-esi nachite ebe a David like I got nwe ebe a ebe anyị nọ the same I wasn't ebe anyị nọ I wasn't ebe anyị nọ ebe anyị na-eme nke anyị na-eme nwere mkpụrụ ọmịta if I know that hippie what's up yes ọ ụbọchị eji echeta omenala na ihe eji malụ ndị ihe mego onye Igbo afọ gị asị na onye bụ onye Igbo ọ ihe niile ahụ ngwakọta ha ncha ma asụsụ ma akwa ma ọsịa ma ọsịlịa ma ndị na-eri ofe egusi na-eri ofe onugbu amago na ewe onye Anambra na-eri ụkwa agba saịdị akụkụ ebe isi ọnya bụ ihe anyị ga-eneba anya n'ụtụtụ a and onwere onye ọzọ anya ga-eneba anya n'isiokwu ahụ na bụrụ kọmishọna ahụ maka ihe eji marụ ndị ya bụ omenala njem nlegharị na Anambra steeti ya na inwe ọṅụ ya bụ Commissioner for Culture, Entertainment and Tourism, Mr. Don Onyenji. Good morning and welcome to the program. Good morning, Dave, and Olochi, Dalon. Onye isi ịma na abịa mụ abịa kwuo ya ka nsi chee ihe culture bụ mana kịta mba ụwa ndị UN bịa sị na ihe a na-celebrate bụ cultural diversity biko ọ dị iche na culture kedu ihe a na-ekwu maka ya ma ekwu cultural diversity ife a na-ekwu tere aka ebe ọ dị ihe ebidogoro na culture ya bụ omenala ndị ọbụla nọ n'ụwa nwere omenala nkefa onye ọbụla pụtara ụwa ndị pụtara ụwa n'ọnụkụ n'obodo nwere omenala nkefa ji pụta etufa si eri bido ma etufa si ebi ndụ bidodo nna fa wee luo tata ịfụra ndị na-eto ịmago nọ ndị obodo akafa bụ ịfụ ndị a ịma nọ ndị obodo akafa bụ ịbịa na Naịjirịa kịta ịfụ mmadụ ịmago na onye Igbo ka ọ bụ etu a ndụ kịta nsi ile afe onye Igbo ka mbụ onye na-eghe anya kịta ya ma na onwecha ka esi wee kwadobe ịghọtago akwa gị abụkebere akwa ndị Igbo maka ụdị ọrụ ị na-alụ mana ịchọkwa ile akwa ndị Igbo nsogbu adịrọ ị na-efe ndị ugwu Naịjirịa ihe ama na onye a bụ onye mgbago ugwu Naịjirịa ifu onye Yoruba ihe ama na onye a bụ onye Yoruba ifukwa onye Benue ihe afọ ogbuva ma na onye a bụ onye Benue ifu onye Akwa Ibom ifu ka o si kwadobe onwụdị okwu eji amafa ihe ama na onye a bụ Akwa Ibom ifu onye South Africa ihe ama ifu onye India enwe akwa eji mara ndị India ihe ama na onye a bụ onye India ifukwa ndị Amerịka fụ ndị UK enwere ife dịtụ iche na akwa fayi ịbịa na nnife na-eri ofu iche ya bụ na nke a ka a na-akpọ omenala ndị ịbịazie na diversity ya na nke a bụzi mmekọrịta ọ bago na diversity diverse gbasaa nke a bụzi na ndị a bụ omenala nkefa bịa ndị a bụ omenala nkefa bịa wee kpakọbazie nkata diversity a pụta na egbu na mmadụ na ọ bụ onye ebe dị etu a mana omenala adịgasị mma na ndị dịkwa mma na ọ bụrụ ndị awolu nkefa
achịkọta ya ọnụ ọnya bụ na ụmụ ụwa ndị ụwa ya ebinwu ọfụma mgbanwe ọbago na ibia ọnya kpatara okwu a sịpụta isi bụ njekọrịta omenala obodo na ibe dị na Nigeria na maka United Nations mmadụ nwee ike dị na-ejekọrịta na-akpakọrịta nkata ibulu nke bịa ebulu nke m bịa so ọ na-amagbu onwe ya ndị abịa akpata n'ụwa niile na na-asị na-afụkọrịta na-akpakọrịta ka onye ọbụla ghọta ihe onwe ya ka ọ ga na-enwe na-esemokwu dụnụ. Ka anyị na-etezi azụ otu si metụta omenala ndị Igbo ugbu a maka ka anyị na-ekwu okwu mmekọrịta omenala dịka cultural diversity anyị nwa magodoro ebe anyị kwụ dịka ndị kemgbe afọ 2005 abịa wepụta okwu ahụ gbasara ma asụsụ Igbo a na-ana ma ọ na ọda ana ọtụtụ ndị malite ibe ọnụ n'okwu gbasara ihe na-emetụta ndị Igbo. Ajụjụ m chọrọ ịjụ bụ na mpịkọ nke gị ọ dị gị ka mbọ niile a na-agba nịga niile a na-agba iji kwalite na ihe niile mego onwego mkpụrụ obido metaba dịka o si metụta otu anyị si afụta omenala na ihe eji mara ndị Igbo? Ọ na-amịta mkpụrụ. Ife njikwu na ọ na-amịta mkpụrụ bụ ịna-anya ihe afọ anọkọtazi ojuzie anyị anya ekwubezie maka ọsụbakwa Igbo ọ mgbe a ka ọsụbakwa Igbo ji pụtaba ụmụ anyị nọ n'obodo oyibo ụfọdụ bido sụbara ụmụfa asụsụ fa enwere ndị Igbo bi obodo oyibo ụmụfa ka ndị Igbo ụmụfa bi Naịjirịa asụ asụsụ Igbo nkata a na-akpa mgbe eyi ije ndị Igbo sịfa na asụsụ ụnụ na ọ ya anakwanụ ma ruo na year 2050 or whatever a na-ebugharị ya ọ ya kpata onye ọbụla nke anyị na-afụ ekwu kịta ọkwa asụsụ Igbo ka anyị na-asụ ọ bụ na akọbara ụdị akụkọ a ike kịta ya were oyibo wee na-akpa nkata ọkwa ịghọta o nwego onye ọbụla kịta ndị be anyị nọkwu na Naịjirịa na ebe dị anya ma ndị bi n'ala Igbo na-akpachapụzi anya na-asụrụ ụmụfa asụsụ Igbo maka fa amalụgo ife a na-ekwu na nwatakịrị na-amara asụ Igbo mara asụ asụsụ ya na ọ nara ana ife eji ama ndị obodo bụ asụsụ fa ọnya bụ ife mere asị na ọ na-aga kama ife anyị na-ekwu bụ kedu ka o si aga ọ na-agba ọsọ ka ọ na-egbu igbe ka ọ na-aga ije ọnya bụ ife anyị na-ekwu ma ọ bụkwa na ndị be anyị ama na n'uche anyị adịbaghị anyị malụ onye isi ma ikwugo na asụsụ Igbo na-abịa n'uche anyị adịbaghị kedụzikwanụ mmadụ jụzikwa nkedụzikwa maka omenala Igbo ndị Igbo bụ ndị ama dịka ndị na-asọpụrụ okenye aka na-asọpụrụ okenye ihe mere m ji ajụrụ ajụjụ abụọ ọnwa onye abụọ dị na ọnwa onye ọtụtụ ụmụaka kịta nwee ike ha bata ebe a kịta afọ gị abịakwa gị n'aka ọ bụrụ na ọ kwesịrị dị oge ụfọdụ ị ga-anọ na soshal midia ịfụ mmadụ ka o si akparị onye o dori anya na onye erugo oge bụ nne ya asị gị biko rapụ ya ka onye na soshal midia ka ọ nọ ị bịakwa ịfụzie na kịta na ọ dịzi ka ndị ụmụaka Igbo na ebe uche ha dịkabe ọ na-ego sọsọ onye nwe ego ka a na-afụ ka okenye kịta onye na-ejiri ego ada akakwa ka ọ da-abụ okenye ọzọ ụdị gị bụrụ isi white ọ bụrụ na ijiri ego ihe gwasị gị mechigodi ọnụ ka ebe ị na oge ibe gị na-akpa ego so nsị ka njọ ọ na-esi akwalite asụsụ Igbo kedu ka a ga-esi nwe wee kwalite omenala ka ụmụaka kịta marụ na o nwekwa n'ebe anyị si abịa na o nwere ihe anyị na-enegara anya ife o ji dị ka mmiri ọgbalụ mana mmiri gbalụ bụ na ọ bụrụ ka anyị si ebibu mgbe gboo ka anyị si ebi kịta apụbago ọlụ Igbo ma ndị na-eje obodo Igbo ma ndị jeru Lagos ma ndị jeru ugwu ma ndị jebe ebe dị iche iche abịazie na-amụ ụmụaka maka na o nwere ife na-adị n'isi mmadụ abịasị na-abịa n'obodo unu na ịma onye anọ ichie odogwu ka ọ bụ ịkpa ikwuo gakwuo ịfụkwa onye a ndị a bụ ndị obodo unu
mana ịbịa na township n'obodo mepere emepe ọ dị ka ya sị na onye ọbụla nọkwala onwe ya o onye ọbụla bụ eze na isi be pụta ịnọkwala onwe gị o ị na-aga n'ụzọ mara onye dị ife ya na-agafe ịnọkwala onwe gị na ikenebe ndị na-aga ka ịfụ n'ụzọ ịmana ihe atọ na-ekene nweze ebe ihe eje akwụghọta mana o nwere ife dị iche na ịpụta na-aga n'ụzọ na-ekene ndị mmadụ na-aga nọ na-ekene ndị nwee ife dịkwa iche na ị na-aga gị na okenye charịta ma ịma ya ma ị mara ya gị na ya charịta o nwere ife ji n'ọnụ isi nna anyị daalụ good morning sir good morning ma kpata na ụmụazị azụrụ azụ kịta ọfụ onye bụ ya okenye ọsị ya ụtụtụ ọma ọbụna ọnkụl bụna ọkwata nke ọbụla ọbụla mana enu kịta ụfọdụ ụmụaka n'ebe bi ife dịka n'esteti ma ọ bụ n'ebe bi n'ogbe ya na-agala onwe fa machakwa onye dị etu ahụ na fa ya ihe ọnụ mana ụkwụ ya atọ onye nwatakịrị azụrụ azụ ụkwụ ya atọ ya na ọpụta afụ okenye ya na ya charịta tụrụ ya afọ kenere ya omenala ndị Igbo bụ na iwu bụ na aka ọkpụ na be anyị nwatakịrị gafee okenere ya okenye atọ ọgba nkịtị mbọsị ọnọ ka o esi ọnwụ onye dị fada mana ọ bụ na nwatakịrị na-ekenye okenye gafe nna kedu ma nne kedu nke bụ onye dịka ịbụ maka ekene ahụ okenere emetụgwu ya n'obi okpe n'isi ọ bụ na ọnwa agbọghọ ndị dịka Ọlụchi agbanye na Ọlụchi agba igwe ngwara ikene okenye ugboro na-abụọ na ịtọ nwa adụkwanụ ka ezigbo mmadụ ọnwa bụ onye ewee chọbazie o nwekwana nwa m fụrụ mbọsị a ma ike ọ bụ nwaanyị nwa ya na-akwado n'ụdị okolobịa dị ka ọfọ ọ bụ na ka a na-achọ nwaanyị anyị anọ ọ na-asị m nne ọnwa bụ onye doka bụ o wesị anya ya bụ nwa be Okonkwo na ebe dị si na n'ogbe dị etu daalụ nne ọfụgo tupu ị mara ife na-emenụ ajụba ese nwa nke ọzọ bụ n'etu esi eyi akwa ụmụazị kịta ụmụ agbọghọ kịta na-agbazi ọtọ na-akpagharị ifele wee pụọ fa n'anya amara nọ iku anya a na-akpụ na onwe ife ọzọ dị n'ime ya Chukwu kelu ụmụ nwaanyị ka fa kwado onwe fa akwado wee na-aga dịka ezigbo mmadụ ụmụ na ome jọtụrụ nwa obere njọ kakwa igodo n'onwe ugwu ikpuchi nata ogbe gị mana nke ya ka afọ gịnị wee ka gịnị mezie ka gịnị mezie ịghọtago ha bụ na ife niile ndị a bụ ife eji malụ ndị Igbo inekwu anyị fụ na ndị dịka ndị India fa na-eme ejije fim na-eme ife niile ife na fa kwala onwe fa ugwu ndị ụmụ nwaanyị ndị India ara akparị onwe fa na ejije ifu nke kịta ala oyibo abatago what if I akpọnwụ influence are part of that cultural diversity exactly. If you get na asị na the world is a global village ụwa niile abụrụgo ogbe ofu ogbe ịnọla ebe ị na-afụ onye a na-ejekọrịta omenala na ibie a na-emekọrịta ụfọdụ emetụta ndị a ụfọdụ emegharịnata ndị a mana ọ bụrụzi nke ịpụ na nke ụnụ ọnya bụ ife anyị na-ekwu. Okay, Honorable Commissioner, I'm alaikwa ịjụ ajụjụ n'akụkụ gọọmenti steeti ị na-anọsite anya ha na ngalaba omenala kedu ebe unu ga-aka gbado ọkpa n'ịkwalite omenala kedu ebe unu na-atụkwasị obi na Chukwu soro kwue eneba anya iji kwalite omenala ndị Igbo karịchasịa nke Anambra steeti? Ụmụ ife niile anyị na-ekwu ine anya na okwu na edemede nna anyị gọvanọ bụ ọka nkụzi na ọka mmụta Soludo ihe afụ ebe o delu revival of Igbo core values ya ịkpọchigha ndị Igbo azụ iwechigha ezigbo omume eji malụ ndị Igbo n'ime ife niile a
ikeneke na-adị ya, iyi ezigbo akwa dị ya, ịsụ asụsụ Igbo dị ya, omenala Igbo niile dị ya, nne Igbo dị ya. Onye akpata mbọsị enyere ya ikike ka ọ chịba. Ọ sị na ife niile anyị eri mbọsị a bụ abacha. Abacha eji malụ ndị Igbo ọnya ka ata mbọsị anya ka eri. O kwukwu sị na ife niile eji malụ ndị Igbo dịka ife a na-aṅụ aṅụ nkwụ, mbọsị a nkwụ ngwọ na nkwụ enu ka aṅụ. O kwukwu sị na ife eji malụ ndị Igbo bụ akwa ma akwa ete ma ndị ọzọ nọ ya ka ya. O kwukwa na ihe gbasara ife oyi mee jeje ife niile nyanwa bidoro ya wee na anyị nwa abụzi ndị ọrụ na-aga n'iru wee na-eme ya. Ife o jikwu bụ ka ha gbazụ n'emume niile eji mara ndị Igbo. Ụfọdụ anago anyị akpọchighachi. Enwelu etu ndị Igbo si ebi ma onye aghara nwanne ya, onye na-eje ya na-ene anya n'azụ. Mmadụ abụrụ ojebe elu ụlọ, ojebe elu ụlọ ọnya bụ homecoming, lụta ebe isi ife niile o mebeghị ya. Ọkwa ojigo kpagharị ya gagharịa afụ ndị Lagos, fụ ndị Igbo, etu a ka esi eme ife niile gbasara ndị Igbo. Gọọmenti a kwadola ọfụma ife eji mara ndị Igbo, ife aka ma ife ndị ọzọ, ife iluo na museum ebe na-edebe ife eji mara ndị Igbo. Ihe afọ ya na-akwadokwu nke a ka etinyekwuo ya. Obodo niile dị na Anambra steeti ga-ewepụta ife eji mara ma nke eji mara onye ọbụla anyị ama ka esi mee, ka etinye onye ọbụla ebe ọ ya abụọ onye nọrọ n'ụwa niile. Ọ sị ndị Igbo dị ife, ndị Anambra dị ife, maka Anambra bụ isi Igbo. Ịma na ọ na-abụ na ABS ebe anyị na-ebido ịgụ news, anyị asị na ihe Soludo chọrọ ịkwalite akụkọ ụwa. Anyị asị na Soludo chọrọ ịkwalite ka ndị Igbo si ebi ndụ, kọ Igbo values, si nyere ya aka. Obi dị m sọ aṅụrị na ịgwaga anyị ka gọọmenti Soludo chọọ iji wee kwalite omenala ọkachasị nke ndị Anambra. Ajụjụ m bụrụzie, onye na-ekiri anyị na-ajụ kedu ka m ga-esi wee nyere aka dịka onye Igbo nọ na be m, abụrọ m gọọmenti, o nwere ka abụrọ dị m onye isi na be m. Kedu ka m esi wee nyere gọọmenti aka, kedu ka m esi wee nyere ndị obodo aka ịkwalite ma asụsụ ma omenala ndị Igbo? Ka anyị bidogoro n'ụlọ be mmadụ maka esi kedu ka m ga-esi bugodo na beghị. Ọ bụ na ụlọ niile dịchara mma, obodo adịgo mma. Ọ bụ na ị na-asụrụ ụmụ asụsụ Igbo, nwa amụrụ ọfụ a na-asụrụ ya asụsụ anyị ji mara ya, na-asụ ọ na-ekuni malụ nne agụụ na-agụ m, mma awa arụ adọrọ m, isi na-awa m. Ebidogodo ebe a, esi ebe a baa n'ụlọ akwụkwọ, ndị nkụzi amalụ sirapụ ụmụazị ka fa na-asụ asụsụ fa, kwalite asụsụ Igbo ọfụma ka o wee na-adaba. Elue na ụmụnna a na-akpa nkata a na-asụ asụsụ Igbo, maka mgbe a tụọrọ inu o nwee ebe okwu na-abụ olu na ụmụnna ewere inu wee dozie ya. Ọkwa ịghọta o nwee ka ụmụazị ya esi n'ọkọ ewere okwu dị aṅa ndị okenye dozie ya. Etu aka esi kwalite eweluo n'obodo wee pụọ ilo. Nke a etu ndị mmadụ esi bido abịazie n'ife ndị ọzọ ma nne ya na-esi ogili anyị na-ana, mana o nwere ife dị iche n'iji ogiri too ofe na iji ife ndị ọzọ a na-akpọ seasonings wee ịghọta gị. Maka na ogiri iji too ofe onugbu iti ihe onye na-agafe imi ya na-agwa ya okwuzi ya na ọnwụkwa n'ife na-eme ebe ọkụlọta. Maka na ogiri ọfa ncha mee kpata gọvanọ ji ekwukwu okwu ife anyị na-eri ya na ndị a na-eri na-eme ka ndụ mmadụ too ogologo, ka arụdụ mmadụ. Ife si egbu ndị mmadụ taa bụ ụmụ ife ahụ oyibo kpọrọ spices ka nkụ, a na-ekpoyi ife bụ ụmụ nwaanyị na-ekpo ife egwu atụ ọrụ. Atụrụ nke ije ebe ụmụ nwaanyị na-akwado kapasị elu ndị ọra nni egwu atụ ọrụ ọkalịrị. A na ọnwa ife abịazi efe ewelu nwayọ na-aba na-atụze na-akwadobe ụmụnna na arụ mmadụ.
mbọsị vasinita asị na arụ adịrọ mmadụ anyị ayọ ụmụ nwaanyị anyị ka fa wenata aka nọ ndị nne bụ ndị isi n'ụlọ rapụcha na a na-asị nna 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 ọ ndị nne na-ekwukwa n'ife anyị eme maka ịnọrọ isori ya je afịa isori ya je afịa nne dịrị akpa mma ife niile ya dị maka ndị nne bụ onu nwoke bụrụ isi ebe onu wojelu isi ka ọ na-eje mgbe ọlụchi ịbagbonu na ịghọta ife nne o nwere ka ọ ya abụọ dị gwa nwoke ọghọta ife ị na-ekwu onye kọmishọn achọkwara m ịjụ o nwee okwu ikwu mgbe ị na-aza ya ajụjụ esi na onye agha na nwanne ya bụ ihe eji mara ndị Igbo n'ala Igbo anyị ji ndụ mmadụ kpọrọ ihe otu nwekwa ọtụtụ okwu ndị Igbo na-atụ n'inu na-egosipụta na mmadụ ide eji aka ya akwa emebi ebe ọ nọ kedu ka anyị ga-esi neba anya n'ihe eji mara anyị wee neba anya n'ihe na-eme n'ala Igbo ugbu a wee negharị anya sị mba na omume anyị na-emezi ugbu a adịghị eweta mmepe o kwesịrị n'obodo anyị na ana anyị bụ ala Igbo. A sị na nwoke ada ebu nna ya ụzọ amụ diọkpala. Ndị Igbo si na mmadụ ara egbu ozu oyi esokwa. Ife dị njọ dị njọ, ife dị mma dị mma. Chukwu kwukwuru na o nwere onye nwelu ikike iwepụ ndụ onye ọzọ maka na ọ bụrụ onye nwa kelee onye a. Ndị Igbo na-asị di bịa na-agwọ otolo ndụ ya ọdụ ebe. Ndị Igbo si ị na-egbu ka ị na-eme nka ihe ebiso. Ndị Igbo si na onye amara ebe mmiri si bido ma bịa na ọ ya amakwa n'ebe ọ nọ kwụsị. Ndị Igbo si na nwatakịrị ọbụla atụlụ nna ya ọkani na ngwongwo na ngwongwo ya yochie anya emifetụ ịbụ ịtụ ọkani ịmagburu nna ngwongwo na ngwongwo ya yochie anya akọba ọka nkụ. Ndị Igbo si onye agha na nwanne ya kedu ife bụ nwanne ife ọ pụta bụ egbukwana nwanne gị emegbukwana nwanne gị elozọkwana nwanne gị ọ ife ọ bụ. Ndị Igbo bụ ndị na-akparị amụ anyị na-enwe na-aṅụrị nụ. Ndị Igbo ya anụ n'ọgụ mana ọ bụrụ ọgụ igbu mmadụ onwe n'anya ya afụ na onwe ka o si wee na ịkpọta ndị Igbo kpọta ndị onwe obodo a na-anụgide ọgụ ka mgbe ụwa aka na-anụ ọgụ ebe a mana ọ bụrụ na Igbo nke anyị nụrụ anụ bụ na onwe ka esi wee kwagide anyị ruo na arụ aja anyị mazi ebe anyị agbaji ọsọ anyị wee nachiga maka ịmara ife onye ala gwara onye ibi na-achụ ya ọsọ ma m nọ na n'ụlọ nke a onye ibi na-achụ onye ala chụgidie chụruo na chụgidie onye ala afọzi ebe ọ ya agbaji ọsọ wee nọgharịa wee si onye ibi otego mgbabara ọsọ ịchekwa ka anyị kụwasịba ka anyị mara onye nwere ife nkụwa. Ọ bụ ọ dị ka anyị ejize chịkọta maka ịnụ ito ekwugo okwu ikwesị ikwu. Daalụ anyị na kọmishọn na-ahụ maka omenala ihe eji malụ ndị njem nlegharị anya na Anambra steeti ya na inwe ọṅụ na ihe mmepe dị iche iche bụ onye anyị na-anọ ekwu okwu dịka o si metụta ịkwalite omenala na ihe eji mara ndị Igbo. Aha ya bụ Don Onyenji. Ịma na ikwu ya na biko ka nkọwa n'oyibo maka ịma ndị na-ada anụ ikwukata ga amarozi m ọfịs ị na-ekwu maka biko onye anyị na ya nọ bụ Honorable Commissioner for Culture, Entertainment and Tourism. Onye a bụ ogologo ahụ ka dị Honorable Commissioner anyị ga-enwekwa part 2 na ihe gbasara omenala na asụsụ Igbo dị m ka ihe ọ kwesịrị bụ anọtụ abịakwa gị nwa bụkwa n'ịbụ onye otu anyị o doro anya na kịta ABS ga-asara ọkụ n'ihe gbasara omenala anyị na-emebu ya mana ọ ga-abụzi ọpụ iche. Ndị be anyị unu maka isi eme kịta anyị ga-eje ka anyị wetara unu akụkọ ụwa anyị n'ụtụtụ a n'oyibo ka anyị bịa.